Ndewonu. Today we begin learning the Igbo alphabet. Mkpụrụ-edemede Igbo. There are 36 letters in total. Let's go through the first 12 letters. A, A, B, B, Ch, Ch, D, D, E, E, F, F, G, G, B, B, R, R, Gui, Gui, H, H, I, I. Ọ dị mma, ị mere nke ọma. Ugbu a, ka anyị were ha gụọ egwu. A, B, C, D, E, F, G, B, R, G, H.